Isi nke 17. Ụbọchị egburu nwa ewu. Enugwu abụghị ebe a na-ebi ebi ugbu a, maka na a na-ekwu na oke tagburu nwa mmadụ ngwere ejiri okpogho gawa ipi eze. Onye si n'Enugwu kwapụ ebee ka ọ ga-akwaga ka ọ bụrụ na o nwere onwe ya maka na anaghị agbanahụ ala n'ọsọ. Ndị Igbo na-eti mkpu, ha na-asị onye nwere nwa kuru nwa ya, ma onye kuru nwa ya ebee ka ọ ga-ezo ya. Ndị ezuru ihe ha na-ebe, ma ndị abalị dị egwu so onye aṅụla ngwọ na nkwụ na-abịa. Onye zuru ihe ya ga na-akwa, ma onye zuru ya na ihe ya ma ọ bụ nwa ya, gịnị ka ọ ga-eme? A sị na ọ dịghị ihe anya hụrụ gbawa ọbara, ma o nwere ụdị ihe ọ na-abụ ọhụ ike adịghị agba ọbara, ọ gbawa ihe yiri ọbara. Ndị abalị dị egwu emekatala ihe n'Enugwu. Ndị ọrụ bido tinyewa akwụkwọ maka ije ebe ọzọ. Mgbe ndị uwe ojii na-achọ ụzọ ha ga-esi menyụọ ha anya, ịtọrọ mmadụ wee bido uwe. A na-akọ n'akụkọ sị na ọ dị otu ebe n'ọdịda anyanwụ eji mmadụ dị ndụ agwọ ọgwụ. Ndị na-agwọ ọgwụ ahụ nwere ndị ọrụ n'ebe dị iche iche. Ndị na-atọtara ha mmadụ ha na-eji agwọ ọgwụ. Ihe ha na-akwụ ndị ọrụ ha bụ Naira 250 n'isi otu onye ha tọtara ha. Ndị abalị dị egwu ahụrụ ụzọ ha ga-esi baa ọgaranya wee hapụ ohi akpata erie. Ndị mmadụ na-eji ụmụ ha aka nke ukwuu, ma nwa ga-anwụ iku na ahụ agaghị azọpụta ya. Ọtụtụ mmadụ efuola, ọtụtụ na-efu ugbu a, ọtụtụ ga-efukwa n'ọdịnihu. Ihe ndị a bụrụla ihe amaghị ka a ga-eme ya, n'ihi na a na-ekwu nke mere nke emebeghị a na-eme. Nna Ngozi lọtara ọrụ hụ akwụkwọ atọgbọrọ ya n'ọnụ ụzọ be ya. Mgbe ọ tụgharịrị ya, ọ hụrụ aha ya ka edere n'elu ya. O wee tụtụrụ ya baa n'ụlọ be ya. Mgbe ọ gụrụ ya, o kweghị na ihe anya ya hụrụ bụ eziokwu. Ọ bụ ndị ahụ na-atọrọ mmadụ dere ya akwụkwọ sị ya were Naira 2 jee dewere ha n'akụkụ mmiri ala dị n'Enugwu, ma ọ mara na ha agaghị echeta ya. Ha dọrọ ya aka na ntị ya nwala anwa gosi ndị uwe ojii akwụkwọ ahụ, maka na ọ bụrụ na esiere ha ọnya, nke ka njọ ga-eme. N'eziokwu, ọ bụrụ na onye ha dere ụdị akwụkwọ ahụ chọrọ ịgbara okwu n'ụka ọsọ, o mee ihe ha gwara ya, ha agaghị enye ya nsogbu n'ihi na ha enwetara ihe ha na-achọ. E kwuru n'okwu na ndị mmụọ jewere nta hụ ebe bụ onye nwụrụ anwụ abịa, si na ha ga-alaghachiwa azụ n'ihi na ije ebeela onwe ya, maka na ọ dịghị mgbe ha ji ejide mmadụ na ndụ. Ebe ọ bụ na onye ahụ enyela ha ihe ha na-achọ, ha alaghachiwa azụ, maka na onye gawara iyi pụta n'ụzọ sọpụrụ ngene, ọ na-ejekwa iyi ịga mee gịnị? Nke ka njọ ugbu a bụ na ndị mmadụ hụrụ na onye ndị a dere akwụkwọ were ego dewere ha, wee bido isi ụzọ ahụ jiri mmadụ ibe ha gbawa ego, nke bụ na anaghịkwa ama nke ndị ahụ dere na mgbe onye nkịtị chọrọ ịghọgbu ibe ya, maka na mkpu aghụghọ ekweghị ndị mmadụ amara mgbe agụ bakwutere ewu n'eziokwu. Nke a mere na mgbe Maazị Onwuka nwetara akwụkwọ a, ọ kachie obi ka nwoke, si na ọ bụghị mmiri niile ka a na-akwabara ngwongwo, maka na akpachaghị anya ọ bụrụ ndị mmadụ chọrọ iyi ya egwu. Ngozi nọ n'ime ụlọ na-eche maka Chude, n'ihi na ọ gaala abalị 4 ọ hụbeghị ya anya. Ọ nụrụ ka ndị na-eke akwụkwọ tiri mkpu n'ezi wee gbapụta. E nyere ya akwụkwọ bịara ya. Mgbe ọ tọrọ ya, ọ hụ na ọ bụ ndị ụlọ akwụkwọ ukwu dị n'Ibadan, ebe a na-azụ ndị na-arụ ọrụ n'ụlọ ọgwụ, detara ya akwụkwọ gwa ya ebe ọ ga-eje ule n'Enugwu. Obi dị ya ụtọ nke ukwuu, n'ihi na ọ bụrụ na nke ahụ enweghị isi, ihe ọzọ emeghị, ya chaara nna ya n'ụlọ. Nke ọzọ, ọ bụrụ na ya agụchaa, ụgwọ ọnwa ya ga-ehi nne, nke bụ na ya nwere ike kwụọrọ Chude ụgwọ akwụkwọ n'ụlọ akwụkwọ ukwu ahụ dị n'Ibadan, ebe ọ ga-amụ maka ịbụ dibịa bekee. Mgbe ọ mụchara, ha abụọ chọrọ otu moto ha ga-eji na-eje ọrụ n'ụlọ ọgwụ. Ụbọchị a sị ya bịawa ule eruola. O kweghị ka chi bụọ abụọ teta wụchaa ahụ ya gawa ebe ha ga-anọ lee ule. Mgbe mgbede ruru, nna ya ahụghị ya, o wee bilie chọrọ ya gawa, maka na akịdị sị na ụra kwere izu aghọọla ọnwụ. Mgbe nna ya ruru ebe ahụ, ọ hụghị mbụbo eji kwụọrọ enwe mmanya nke o ji ahụ enwe n'onwe ya. Mgbe ọ larutere n'ụlọ, ndị mmadụ si ya ejela gwa ndị uwe ojii, maka na ọnwa anwa Ngozi efunyụọ anya. Ha gwara ya ka o jiri nwayọọ were ụkwụ chọwa ihe danyere na mmiri. Ha bidoro chọwa onye abalị dị egwu. Ọ dị ha ka ọ ga-ama ndị tọrọ Ngozi, ka ọ ga-abụ achọpụta, ikekwe ihe ha si ka eweta esi n'aka nara nye aka wee ruo aka. Mgbe Maazị Onwuka mefuru ego hiri nne n'ahụghị Ngozi, ọ chọrọ ka ọ kwụọ ụdọ
ma ndị mmadụ jidere ya kasiwe ya obi si ya na agaghị ewere iwe oke suo ụlọ ọkụ. Ndị mmadụ duru Maazị Onwuka jee na nke ndị uwe ojii. Mgbe a kọchara, ndị uwe ojii si ya jee weta akwụkwọ ahụ eji kpọọ Ngozi ule. Mgbe ha jiri akwụkwọ ahụ eji kpọọ ya jụọ ase, ha chọpụtara na ọ bụghị n'aka ndị ụlọ akwụkwọ ahụ dị n'Ibadan ka o si bịa. Mgbe ahụ ka o furu onye ọbụla n'anya na ọ bụ ndị ahụ na-achọ ụzọ ha ga-esi tọrọ Ngozi dere akwụkwọ ahụ nọrọ n'Ibadan zipụ ya. Ndị uwe ojii ahụ kwere nkwa na ha ga-eme otu a wee chọpụta ebe Ngozi nọ. Ọ bụ eziokwu na ha ekwela nkwa, echi dị nso bụ ndị maara ụzọ ga-eru. Mgbe mmadụ bidoro gbawa Maazị Onwuka abụọ n'anya bụ mgbe ndị uwe ojii bịara sị ya na ha anwala oke ha, ma ihe ha na-achọ enweghị isi. Maazị Onwuka amaghị ihe ọ ga-eme maka na ihe nyere ndị uwe ojii chọpụta mmadụ nkịtị agaghị ama ebe ọ ga-esi tinyewe aka. Ihe ehi hụrụ gbaa ọsọ, ọkụkọ agaghị anwa gatụọ ya ọnụ. Maazị Onwuka bidoro jekwuwe ndị ahụ na-abịara Ngozi di si ha nyere ya aka n'ihi ihe gbasara ego, maka na onye chọrọ ịta akụ ya bịa soro sụwa akwụ. Onye o jekwuru ọ bechara ya akwa maka nwa ya na-efu. Ọ chọọ otu ihe ọ ga-agwa ya na ọ bụ ihe ya jiri ego ụgwọ ọnwa ya mee. O jeela na be mmadụ atọ, ma ihe onye mbụ gwara ya ka onye ọzọ na-agwa ya. Mma ekwu ahụ niile na-eche maka oriri adịghị nke kwere apụta ugbu a ọrụ dara. Ọnụma juru Maazị Onwuka obi n'ihi na ihe dịịrị ya ugbu a karịrị akarị. Ọ bụ ndị ahụ na-abịara Ngozi di mere na ya na nne Ngozi na-ese okwu. Ọ bụ ha mere na ya ji lụọ nwaanyị ọzọ nke bụ aghara wee gbawa na be ya. Ndị Igbo si na ọ bụrụ na mmiri ezoghị anaghị ama na ukwu ọgazi dị asatọ. Ma ugbu a mmiri etoola, Maazị Onwuka wee hụ nwaanyị otule ukwu. Ugbu a ka o bidoro wutewe ya maka ihe ya ji ihi ndị otule ukwu ahụ mee Chude, n'ihi na Ocheọgụ si na ọ bụrụ na ya ma na ọgbọgịrị na ada mba na ya agaghị egbu nne ya. Abalị abụọ agaala site mgbe e bidoro chọwa Ngozi achọ, ma ọ dịghị onye hụrụ Chude anya na be Maazị Onwuka. Mgbe Chude nụrụ maka ihe a mere, ọ maghị ihe ọ ga-eme n'ihi na ihe ụwa agwụla ya ike. Mgbe ọ chọrọ ka o bilie ọtọ, ọ sụrụ ike n'ala chọọ ka o bilie daruo nke bụ ala. Nne ya wee tinye ya na moto gawa ụlọ ọgwụ. Chude nọrọ abalị atọ n'ụlọ ọgwụ tupu ọ mara onwe ya. Mgbe ọ maara onwe ya, ihe mbụ pụrụ ya n'ọnụ bụ olee Ngozi. Nne ya ji okwu dị nwayọọ na-arafu ya, ma mgbe Chude nwetachara onwe ya, o chetara ihe mere wee sị na ya ga-esi n'ụlọ ọgwụ laa. Ejiri ya elu jie ya ala, mara na ihe a na-ejiri ya enweghị isi, wee sị ya lawa. Mgbe Chude si n'ụlọ ọgwụ hapụ, ebe ọzọ ahụrụ ya bụ na be Maazị Onwuka. Mgbe nne Ngozi hụrụ ya ka o bidoro bewe nke bụ akwa. Anya mmiri juru Chude isi, ma ihe o mere bụ na o jere jide nne Ngozi n'aka, kwe ya nkwa na kama ya agaghị ahụ Ngozi anya ọzọ, ka ya onwe ya fuo ebe ya na-achọ Ngozi. Ọ ṅụrụ onwe ya iyi si na ọsọ ya nọrọ n'ọkụ gbajie mịpụ na mkpara, kama ya bụ ọkụkọ agaghị atụta mkpụrụ akwụ. Ọgịrịga dị n'isi akwụrụ kpọọ ya anya. Ebe ọ bụ na Ngozi bụ ozu nwụrụ dịịrị ya, ya bụ onye nwe ozu ga-ebu ya n'isi. Ọ bụrụ na nna Ngozi ma na ụbọchị a ga-achụ àjà na nkịrịka nkata ga-aba uru, ọ gaghị eme Chude ihe o mere ya. N'ebe a ka anyị ga-awụsọwara nke isi nke 17. Olu echi anyị ga-agụ isi nke 18 nke isiokwu ya bụ ihe ji ewu ejidela onye nwe ya. Deyogbe.